kwete na femi ụfọdụ ndị nne unu ụfọdụ mama unu ọ bụ na ọ bụrụ ha onwebe di unu bụ ha bụ na a ga-eri nri ha bụ na a ga-eje ọrụ ha bụ na ị ga-agụ akwụkwọ ha ga-ebu di ha ga-ebu ezinụlọ onwere ihe a na-emefọ ka afọ na ezinụlọ na-aga ọtụtụ ezinụlọ n'ala Igbo taa ma ihe m na-achọ ịkọwa ya ka m na-ekwu ihe aka na-ekwu asị na ụmụ nwaanyị ọ bụrụ ka esi ene ha anya abịa n'ala Igbo mbụ feminism dị maka na ụmụada ekwerekwe nwekwa ihe ụmụnna na-achọ ime ụmụada na-ekwechirikwe a na-egekwa ụmụ nwaanyị ntị ọfụma ka ndị Igbo si achị n'ala Igbo tupu ekwekọrịta ihe ụmụada ga-ekwe ụmụnna ekwe ndị nke ekwe bifo etie ya ka iwu omebe ọ bụrụ apụta ofu onye ọkwa ịghọtara ihe nnachi kọwa ihe nnachi kọwa bụ na ụmụ nwaanyị nwekwa ọnụ ha ga-emewukwa ihe ka e nyere anyị ohere ka anyị mewu ihe mana nke ịwa ọjị amazịkwa maka ya ebe okenye nọ ọ na-adị m ka nwaanyị nwere ike ịnọ n'iru ụmụ ya wara ha ọjị ma ọ kụziere ha ka esi awa ọjị mana ọ na-adị nka nwaanyị a ga-anọ n'ihu okenye ọkachasị nwoke tọrọ ya nụ wee waa ọjị ka a na-akwanyete ugwu asị m kwuo na nke aka m kedu ihe ikwu maka ọnọdụ nwaanyị Igbo kịta na Igbo bụ na ụfọdụ ụmụ nwaanyị na-afụzi oyeye nwoke na nwaanyị dịka aka ọrụ relationship ha na-edepend on men to survive ifunu nke ya na onye egwu mechara ihe ọtụ na onye egwu kwere ya nkwa Lamborghini efosia na andọ nwaanyị Igbo ka ọ bụ kedu ihe ikwu maka ụmụ nwaanyị kịta na-ekwe na nwoke na onye ọbụla ya na ya na-ayị kwesịrị ị na-edozi ya na-etinyere ya ka ikwu maka ụmụ nwoke nwaanyị chọkwara na idewe ogbunigwe ha ofu ebe ha chọkwana idebe ike ha ofu ebe maka na asị na onye ọ na-ebe obube na-eme omume ịkpatakwanụ nwaanyị ahụ ị na-achọkwanụ ka ọ sara gị ọjị n'efu ịghọta ụmụ nwaanyị a na-agwakwanụ gị na ihe ekwesịghị ime ya nye ọ bụrụ na ị chọrọ ka nye gị ya iweta n'ihe ọkwa ịghọta ebe m na-aga ya bụ na ma nwoke ma nwaanyị iwu dị na achọjeni ya ọ bụrụ na ị chọọ ịnụ nwaanyị ije chọrọ nwaanyị ahụ dị gị mma nụrụ na akpụo gịnị ya ekwodobe ọkwa ịghọta mana ọ bụrụ na ị si na ọ dịrọ na ị chọbere ịnụ n'ọra dịkpọ